Nke ejikwana gị. Kee nke ihu dịkwa n'onye a. Ma na ị na-ekwugheri ekwugheri. Sorry o, sorry Chegodo, o. esi na gịnị ka esi na gịnị ka gị na ya nwa na-eje ya o ji eti egwu ihe. Chegodo, onye a chegodo onye nwa ti gị ihe na-agbacha nkịtị. You be mumu. Che onye ahụ ti gị ihe gbacha nkịtị. What's Ị going na-ajụ on m ịchọ ka here? ime. Anyị oke ị na-ajụ m ịchọ ka ime. Ke reason ji ka apụ. But I am more dangerous than that seriousness you want me to be. N'Ọnịcha na na-adị eme anya ụra. Mmadụ just nwa gwara There's gbacha something nkịtị. I know Mmadụ that's nwa smoking. agwara We need to just talk onye about agwa that. nne gbacha nkịtị. Mmadụ nwa gị nwakwara. Mmadụ just nwa gwara gbacha nkịtị. Nwa gwara. Deliverance eziokwu.